Soft Recording Studio. Muo Na Mmadu N'Emeko ijebelu ngozi Muo ejebelu gozi Imakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu ngozi Muo ejebelu gozi Ai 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 enu wa ino n'ime ya enu wa ino n'ime ya ofu nne na mụ n'ụwa ma ofu chi a na-ekere otiatịa ofu chi adeke ma tiatịa nụ ya bụ ife nna akọwa ya melu ndị gwabụ ụmụ Igbo niile Igbo bụ Igbo nwoke chọba akala aka ya nwanyị chọba akala aka ya ọ bụrụ na ịchọta akala ụwa ịnụ ife ụwa nọ ya dị mma ife ụwa nọ ga-adị mma Imakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu ngozi Muo ejebelu gozi Imakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu ngozi Muo ejebelu gozi ai emgbe na-etili ndị oke mmadụ oke mmọnwụ oke mmọnwụ ọ bụrụ na ijebelu mmozi nụ mmụọ ga-ejelu gozi ode n'ụwa maka Muo Na Mmadu na-emekolite Muo Na Mmadu na-emekolite ọ bụrụ na ime mmụọ ọfụma n'ụwa mmụọ ga-eme gị ọfụma ya bụ ife na-ekwu n'egwu malụmụ ya bụ ife na-ekwu agwalụ m ndị mmadụ ka m kwuo onye bụ na tụchekwa onwe ya ọfụma onye bụ na tụche onwe ya ọfụma n'ụwa ịmalụ ka isi wee nọdụ maka na o nwelu ndị bịala ụwa mmụọ kafa bịalụ kafa jele ozi ya bụ ife nọ na-ekwuo
Muo Na Mmadu N'Emeko ijebelu mozi Muo ejebelu gozi ịmakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu mozi Muo ejebelu gozi pastor Bablu ni na ọfụma na ya bụ ezigbo eze nwanyị onwelu ndị bụ ezigbo tedibia Bablu ni na ọfụma ifu na ya bụ na-eme pastor ajụjụ na-ajụ ụmụ Igbo ka na-ajụ kedu ife anyị ji agbalụ omena n'ọsọ gwazanụ mmefu anyị na-agbalụ nụ kwana omenala bụ anyị na-agba ọsọ ya ka ndị gboo ji bie ka nka n'ụwa ọ bụrụ na ị na-esi anya ọfụma tata na confusion na akaligo onye bụ na chọrọ ka ya bụrụ pastọ ka ya na-ebute ego n'ike n'ike onye bụ na chọrọ ka ya bụrụ evangelist ka ndị mmadụ fụ ya anya ma ọfịfịa ka m na-ekwu oyi eze yi jukwa onwe ga ajụjụ eze yi jukwa onwe ga ajụjụ n'ụwa ịmakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu mozi Muo ejebelu gozi ịmakwali na Muo Na Mmadu N'Emeko ijebelu mozi Muo ejebelu gozi ọ bụrụ na ijelu mozi n'ụwa ijelu mozi ka m na-ekwu mmụọ ga-ejelu gozi ya bụ ife nọ na-ekwu egwu na-etili nnukwu mmadụ nnekwu mmadụ nnekwu mmọnwụ nwoke mmadụ ọka lụsi oyi nwanne m Chinedu Chedu nwa bụ nwanne oyiwe na ANAM ANAM agbọ gị ọjị ANAM agbọ gị ọjị o ANAM agbọ gị ọjị adakwu ọjị akwụọ adakwu ọjị akwụọ oyi oji na-ekwulu onwe ya ọrụ na mmiri oke osisi nọ ewu okike Chinedu chigi melụ ga eze chigi melụ ga eze omelụ ga eze tinye gị n'afọ nne yi iwe bụla eze n'ụwa ANAM eze amụ n'ụwa kings are born kings are not made ya bụ ife na-ekwuo egwu malụmụ Chinedu nwa bụ nwanne Odiebo wa mulodogwu Odiebo wa mulokenwa Odiebo na-enwelu m eze echi Igbo sọva bi n'ibebe Igbo sọva bi n'ibebe ewu okenwa Chinedu
Olele ka mo bia lobi gi o. Olele ka mo bia lobi gi o. Maka na onye ọbụla na-eti egwu ọ na-apụ olele ọ bụjela onye nwere ego ọ bụjela onye na-enwere ego ịmakwala na mmụọ na mmadụ na-emekọ ijebelu ozi mmụọ ejebelu gozi ịmakwala na mmụọ na mmadụ na-emekọ ijebelu ozi mmụọ ejebelu gozi Chinedu na-ekwu okwu ya ọ gụsị primary school ọ gụsị secondary school ọ gụsịkwa university maka ọ bụrụ na ị na-elu anya ọfụma onye jela akwụkwọ na-anarọ n'iyi onye jela akwụkwọ na-anarọ n'iyi Chinedu wee gụsịa university Ojaku youth service Jeseni youth service Wenodo na Nigeria Ọnọgide na Nigeria Wejebezi obodo oyibo nu Chinedu nọ n'ala India Chinedu nọ n'ala India wejesie India webata Nigeria wabatalụ na Nigeria alụsị nnekwu ya wee kpọọ ya ọgbọlịa Chinedu ị ga-ejelu m ozi nụ ị ga-ejelu m ozi ya bụ ife nnekwu ịmakwala na mmụọ na mmadụ na-emekọ ijebelu ozi mmụọ ejebelu gozi ịmakwala na mmụọ na mmadụ na-emekọ ijebelu ozi mmụọ ejebelu gozi kedu na alụsie na-ekwu okwu ya alụsie na-ekwu okwu ya bụ ọgalide ọgbọ igwe ọgbọ alụsi nwere Igbo bụ nna alụsi nwere Igbo bụ nwee ude ewu ọgalide ọgbọ alụsi nwere Igbo bụ nwee ude ọ bụrụ sọ nọ nwere Igbo bụ ego n'osokwa ya gaa ego n'osokwa ya gaa nụ ewu ọgalide ọgbọ na-enwe ya Samụ Igwe nwana egwu ọbụnụ na-egosi m egwu ọbụnụ tielu m n'obi ya ka m ji wee bịa ka ngwọlụ ya Chinedu Chinedu nwa bụ nwanne Chinedu nwa bụ nwanne mmadụ ke nnukwu ọ bụrụ na ịfụ mmadụ na-enu ụwa laika ife ọ na-eme onye bụ laiki gwuo nke gị biko na-edo anya ọfụma na onwere ife egwu ya ịnọle ya ọgwụman ikwu na emu na Chinedu ọ dị n'ofu ebe alụsị anyị bụrụ
nnukwu alụsị ọgadogba dị nnokwu ya ka anyị jide nnokwu n'ụwa Ai Chinedu nwa bụ nwanne mmadụ ke na-ekwu ịnọle ya mmadụ ke na-ekwu okwu ya n'ụwa agbabila na ike suo ya ọkụ okike Chinedu okike Chinedu ịmakwali na mmụọ na mmadụ na-emekọ ijebelu gozi ịmakwali na mmụọ na mmadụ na-emekọ ijebelu gozi otobu ka Chinedu ji bụlụ ọgalide kama na tupu o bụlụ ọgalide ọgbọlụ ọgalide n'oke onu alụsị ndị nkwu na-emu aga m ejelu ugo ozi kama na tupu njebelu ugo ozi ọgalide ka ịkpa alụ tupu njebelu ugo ozi n'ige ememu mkpata ego oyibo n'ụwa ka ọ ya ala bụ n'onye bịa be mụ nkwu ifi na-eziri omu ọ bụla agụụ maka agụlụ ya bụ isi ọya agụlụ nna bụ isi ọya ewu ọgalide ọka alụsị nke ịbụọ bụ ọ bụrụ na mejiri ọnụ m wee lacharụ nwanyị ngọlụ mmadụ ọfọka olelo ya bụ maka na ike nwa dibịa dị n'ọnụ ya n'ọfọ ya ọ bụrụ na onye bịa be mụ ọ bụrụ onye chila akalaka ya nana na onye kpatara ego oyibo mbelu ya ebele ka ọ galụ ya onye bụ bụlụ ọganyala ọ bụrụ na mmadụ bịa kwuo ebe mụ ife na-atụ ya ọsọ ọ bụrụ na amosu na-atụ ya ọsọ ngolo na-abụ ọfọ ka ọ lelu ya ọ bụrụ na ebulu ya nwụla nwụ bata be mụ nsị ya gwụlụ ọtọ nsị ya gwụlụ ọtọ ka ọ gwụlụ maka na ike nwa dibịa dị n'ọnụ ya ike nwa dibịa nọ dị n'ọfọ ya ịmakwali na mmụọ na mmadụ na-emekọ ijebelu gozi ejebelu gozi ịmakwali na mmụọ na mmadụ na-emekọ ijebelu gozi ejebelu gozi ibe ọgalide ụgbọ melu Chinedu erikenu Chinedu wee na-esi ya wee si na nna gefe bụ ọgalide ojelipụta ọgalide ọgba dese ya na biya dese ya na biya wee jebelu ya ozi ka Chinedu na-ejelu ọgalide ozi ọgalide na-ejelu ya ozi otu abụ ka o si dị ngwesi
ka nkọwalunu tupu Chinedu ebute Ọgalide Ọgalide mmego ya eze na Chinedu ejiro maka ego ndị mmadụ webute Ọgalide kama na ọ ga-abụ obutesili Ọgalide ọba ebele n'iru Ọgalide ife agabụ ọfụma n'ụwa o nwezie ka mmadụ si nọdụ ọ bịakwute Chinedu eyi Chinedu ga-edulu ya eje n'iru Ọgalide Chinedu esegbula na ya ọbazie ọyọba Ọgalide ọgba melu ọnya bụ ife ọ chọrọ otu bụ ka Chinedu na Ọgalide kamasi ejela onwe ozi o ya kamasi na-ejela onwe ozi n'ụwa maka na Muo Na Mmadu N'Emeko ọfụma ọ bụrụ na ijebeli m ozi one n'ụwa mụ ga-ejelu ugozi n'ụwa obu obele nwa bọọlụ na-agụnụ nwa gosepụ na-agwụ egwu mama m egwu malụ mụ na-azị n'ụwa Chinedu nwa bụ nwanne Ọgala nwere obi sali oyi Ọgala nwere obi sali edu maka n'ife Chinedu ji kalesia Chinedu adarọ mmadụ ma tịa ọ na-emetọ onye nwere ego ọgwụ ọ na-emetọ onye na-enwere ego ọgwụ otu ọ bụ ka o kwesikwulu ka ọ bụrụ oyi Chinedu nwa bụ nwanne ọnwa gị bụ onye nna m nke izizi nke bịalụ na Delta steeti abịa n'ime Delta ọ bụla Asaba abịa n'ime Asaba ọ bụlụ bụ nsak oge Chinedu si ndị abata n'arọ 2020 oge bụ ka ọ ya bụ jọlụ njọ nke na-egbu ndị ọcha ma ndị Igbo nu nke agbọlụ COVID-19 aka coronavirus gbọ na-anyụ ndị mmadụ anya n'ụwa odogwu ego Chinedu wee chesi ifo ga-eme wee nne ya n'ụwa wee nwelụ na onye melọ onye bụ ka ibe na-agazili Chinedu wee nne ya na bụ nsak ọ bụrụ na agụ na-anyụ ndị mmadụ anya ọ gaala wee jebezi afịa lusienu na afịa bute na akpa rice wee kebelu mmadụ ncha ogo mesili nnabifenu ọ tụlụ ndị bụ saki n'anya ọ tụlụ ndị bụ saki n'anya rie nne ma wee chie anya Chinedu igwe bụ sak igwe bụ sak biko tube ya igwe bụ sak biko tube ya igwe bụ sak biko tube ya igwe bụ sak
a ka na-akọwa oke nwa mgbọrọgwụ ọjị ya bụ ife ntụlu Chinedu nwa bụ nwanne Chinedu nwa bụ nwanne oyiwe na India akụ onwebe nke ndị ANAM chief priest nke ndị ANAM ogwulume n'odi abụọ igwe bozaki odogwu igwe bozaki ọgwa mmanwụ ka ọ bụ ọgaranya lolo nọ n'ebe rili nne ọgaranya lolo nọ n'ebe rili nne gị bụ double landlord ọrụzi na Igboto na Asaba nke dị na Delta steeti landlord na Bosak nke dị na Asaba Delta steeti chief executive officer Villa Point Hotel and Suites nke dị n'Ozoro na Delta steeti ọkwa ya bụbu hostel owner na Ozoro Polytechnic nke dị na Delta double landlord na-enwelu m eze echi double landlord n'obodo ya double landlord n'obodo ya Chinedu nwa bụ nwanne iwe mmadụ ka na-ekwu onye bụla egwu ebugo ịnọle ya onye bụla egwu ebusigolu chi ya narọti na-eme n'ụwa ahụ ajụjụ na ajụ Chinedu gwa m onye emela onwe ya gwa m onye emela onwe ya n'ụwa maka na ọ bụ na mmadụ na-eme onwe ya ma ime ọnwa n'ụwa mmadụ adịghị onwe ya Chinedu nwa bụ nwanne Chinedu nwa bụ nwanne kenelu mezi nwanyị gị nụ ọkwịma na-ekwulu esi ebe nwoke bụ na nọ na-eme ọfụma inelu anya na nwanyị n'okwu ebe afọ ya bụ ife na-ekwuo n'obodo aiwe na-ekene nụ Mrs. Nwanne ka Chinedu Chinedu nwa bụ nwanne nwanyị India ogoli malobi dị ya nwanyị nụkalịsịa dị ya nụ ọ dịka so na ka Chukwu na-afụ nwanyị nụkalịsịa dị ọfụma n'ụwa ọ dịka onye aka si anụ ewu ogoli malobi dị ya nwanne ka Chinedu nwa bụ nwanne biko gbadosikwa anyị ike n'ụwa ọ bụ na onye gbado anya n'ụwa ịgbado anya n'ụwa na ị ga-agbasi ike ma mgbasi ike na bụzi ọkasị akasị n'ụwa ewu Chinedu nwa bụ nwanne ka ndị aka na nwanne ya ngesi na nwa bụ nwanne ubi ngesi na nwa bụ nwanne ubi onye nne nwanne ozu nọ na-asa ozu arụ
ibe na sende no wankube ina wana dia nana ego ibo nana noa dese no ye nana guo mi bebelu wana onwo ina ngesne wabu wanubi chukuda bezia nondo andu nya visiono Chinedu NWABUNWANNE Keduma kandi ezi oyigi no Keduma kandi ezi oyigi o Keduma kigwe biko konkwo Eba na gbanya hu na Thailand Eba na gbanya hu na Thailand Wata ke na chonki na Bangkok Thailand Wata ke na chonki na Bangkok Igwe welu mezechi mulodogwu Igwe biko konwo Ebe na agbanya hu na Thailand odogwu Ogalanwe lobi sale sale TWINSTAR wa mama AMUMA egwu ndị Igbo nwa ko sepu agụwa gozi arọ ka na agụ maka na nna mụlụ bọọlụ na agwụ arụ bodozi dibịa ka na-eme nna mụlụ bọọlụ wee nwụọ nwenwele egwu wee na-agwụ arọ mụọ TWINSTAR wa mama ejima Igwe biko kongwo Ebe na agbanya hu na Thailand yo Ebe na agbanya hu na Thailand yo Ebe na agbanya hu na Thailand yo Kaije kene no Sunday gbanugo Wi gba ga gwolu Oro na bu Don Sunny Don Sunny nwanne m Sunday gbaga gwolu Onye m lọta gwa gbaka ina Ọ bụrụ na mmadụ jezie mba Ọ bụrụ na mmadụ jezie mba Ilusie na mba ma gafuru mmadụ ebe ahụ Emegide nwezute nwanne gị n'ụzọ N'ezie n'inwego olileanya Nwanne m Sunday na mmezutego gị n'ụzọ Enwego m olileanya Sunday Don Sunny odogwu ego Onye ego Don Sunny Mbologwu ego na ANAM Mbologwu ego na ANAM Wachiere alọkọratego Igbo Odogwu ego Don Sunny na mmekenego gị ina Mbologwu ego na ANAM Don Sunny Mbologwu ego na ANAM Kaije kene nwoke mmadụ na bụ oke mmụọ nnukwu mmadụ ọkwa nnekwu ijele ya bụ odigbo mmụọ debelu ezi ugo kwodogwu ego kibu ya bụ awụ ọkpọ na India ụmụ igwora ka mụlodogwu onye nna m ekene ego gị na
nwere ego na-achị ya odigbo modebele eze ugo ọmọgọ ndị egwu omelụmọgọ ọmọgọ ndị egwu jisikwa ike onye na-ekwu n'ụwa o weli ife ọ na-eme odigbo modebele eze ugo odopụtete eze ugo awọkpọ odopụtete eze ugo awọkpọ ebe ụmụnne bụ egwu na-etili ndị nwere iwe wee na-aga welusie na nke Ikechukwu Okoye Ikechukwu Okoye eli na-eko eko dogbuo ụmụ uche na ọra metiti ebe ọ bụ ka isi wee bịa Ikechukwu Okoye ụgbọgwụ eli na-eko eko oke nwa na ụmụ ọchị nke dị n'ọra metiti Anam elili na-eko eko odogwu na-eze ọmọgọ elili na-eko eko odogwu na-eze ọmọgọ kedu maka Ekene Agwaludegwe Ekene Agwaludegwe onye ji igwu ndị Igbo na India Ekene Chukwu Agwaludegwe onye ji igwu ndị Igbo onye ji igwu ka ewu na-eso aka correct man odogwu na-enwelu m eze echi o Igbo sababi n'ibebe kendo nwa gwalụ onye ji igwu ka ewu na-eso amụma egwu ndị Igbo na mmabiagobi gị ịnụle ha ọmọgọ onye ji igwu nke ndị Igbo ọmọgọ kedu maka Sabasi Ikemu Chief Ifemelu mma nke izizi na Anam nwoke nwa na Jakarta Indonesia ya bụ odogwu n'Eshia ego Eshia ka ị na-eli Sabasi Ikemu Ifemelu mma nke izizi na Anam iduma na-eke mgbe ọba bịa ịna maka na ndị mụlọ bụ na-ekpero mpechachịa Sabasi Ikemu ndị mụlọ bụ na-epe mpe ka njụ ọnụ maka na mụlọ bụ niile n'awa niile bụ agwụ ma nwa agwụ na-ejere mba tọnụ onye na-Sabasi Ikemu amụma egwu ndị Igbo na mmabiagobi gị eya bụ egwu ka iji wee bịa ya bụ egwu ka iji pụta ọlele egwu a na-etili Chinedu nwa bụ nwanne oyiwe na Anam Ifemelu mma ọgaranya izizi na Anam Ifemelu mma ọgaranya izizi na Anam Uchenna Moses Okoye
nwa na-eke ma obodogwu Uchenna Moses Okoye TWINSTAR nwa mama na ihe bịala egwu anyị wee na-ekene Satoni of Ọnụọra ya bụ Ọnụọra nwa abụọ o ji 150 eme ọgọ na nke ikpeazụ a nwata gwacha aka na Bangkok, Thailand Satoni of Ọnụọra nwa abụọ o ji 150 eme ọgọ o ji 150 eme ọgọ na nke ikpeazụ a nwata gwachi aka na Bangkok, Thailand o ji 150 ya mekwali m ọgọ o ji 150 eme ọgọ na nke ikpeazụ a onye n'ihe jikwa 150 emelụ m ọgụ Igbo nwere m eze chi nke sova bi na bebe ebe ọ bụ gị isi wee bịala enu gị onye nna n'ezie na egwu mụ na-adịghị mma gbuo ogbonu egwu mụ na-adịghị mma onye nna na-enyekwa m sọpọt mana ọ bụ nna agọlọ gị na ị ga na-eje na-abata ife ijije n'oge ji agbalụ gị ụlọ ha ị ga na-eje na-abata nụ onye na-enye nye ke na-enye n'ụwa givers never lack enyi isi mụ kene nwanne yi nwoke enne budo igba agụ ọnụ ara ya bụ igwe alat na Bangkok, Thailand enne budo igba agụ ọnụ ara igwe alat na Bangkok ezigbo mmadụ n'izuru keme ịnọle ya Tony of Ọnụọra nwa abụọ ike na Bangkok, Thailand ike na Bangkok, Thailand Tony of Ọnụọra nwa abụọ o nwere iwe nga yogi ọ bụrụ n'oge egwu omume na TWINSTAR nwa mama egwu jela akwụkwọ achọ ka mme masters m na Bangkok, Thailand onye nna biko melụmịa imelụmịa na ọ ga-adị m mma n'obi imelụmịa na nga ka ọlụ ụwa nwata gwaja aka na nam nwata gwaja ka osolo ga-ala lie nwata gwaja ka osolo ga-ala tachi ọsa nke izizi na anam nwata gwaja aka nke izizi na anam egwu na-atili Chinedu Chiedu nwa bụ nwanne n'aka anyị ji ekene mmadụ n'aka anyị ji ekene onye aka ịzụ ọba oke nwa nọrọ ma bịali onye aka ịzụ ọba ọra m etiti mụlodogwu mana ọra m etiti nwere oke iwe gbuo gbuo ọwara m etiti nwe Igbo ọwara m etiti nwe nwa Igbo bụ lọka alụsị na-akpọnata onye ewulewu ọnata alụsị na alụlụ ndị Anam ọlụ
ọ na-alụkwulu ndị Igbo ọlụ ene n'ụwa nwa Igbo galụsi nwa Igbo bịali egwu aka na-aga n'irunu ọrụziru bụ ndụ ahead na biva yọlụ nwa Igbo ka o bulu n'uche ahead na biva yọlụ nwa Igbo onye ka nwezọba anyị kenele kedu maka onye chọ na mma na-ekwere ọfụ ya bụ otetik onye chọ na mma na-ekwere ọfụ otetik man na India nwanne Chinedu ọkwa patik man nwanne gwu aka ịmana dịkpa na mụdị mkpa onogwu na-amụta odogwu one n'ụwa ya bụ ife na-ekwuo ọya chọ na mụ ewu authentic nwada ịnọ ka nọ n'egwu nwada ịnọ ka nọ n'egwu ewu ọya chọ na ma na-ekwere authentic na namụọ ọ ga-ala nwere obi sale ọ ga-ala onye nnukwu ego authentic onye nnukwu ego ka ndị nwe ọbụla ego nwenu ka ndị ekene nụ mmadụ oke mmadụ oke mmọnwụ oyi ya bụ edochi ụdọji edochi enwela obi sale ọganyala ewu gbadike edochi ụdọji okike edochi ụdọji ibe nkịta ji eso onye afọ ukwunu ọnyụzi anyụ na ọ ga-agbọ agbọ ọrụzi nwata gwaji aka n'ụwa osolo ọganyala lie onye kwela aka ga-eso ọganyala lie ibe nwanne nne bụ igiliga na mụ edochi ụdọji bụ igiliga na mụ na India ọ gara nwere obi eji eli ego igbe nwere m eze chi nna igbe nwere m eze chi bịa na wọbụ TWINSTAR nwa mamanụ nwa nwakosi bụ na mmiri ata amụma egwu ndị Igbo na mma bịago obi gị maka na a na-ekwuro mmadụ na nkịtị igiliga na mụ egwe na-etili Chinedu nwa bụ nwanne nụ igwe bụ nsa enne ka n'ije kene biko kpọba ya igiliga na mụ biko kpọba ya kedu maka onye ka Chidokwe Chastelomanu dogwu ego Chastelomanu dogwu nwanne ụmụdọra na mụ ebe bụ ka isi bịa Chastelomanu bịa nle onye aka Chidokwe ọ ga-ala n'inwele iwe Chastelomanu
mma n'odogwu nwanne m desie na inwere iwe onye mụdọrọ na anụzikwa olu egwu m onye mụdọrọ agbalị egwu m agbalị nụ ya bụ egwu na-etili ndị nza n'ọzọ ene ka m ji bịa n'obi gị na onye aka chidokwe chastelọma biko nkichili izekweluo enkichili ngị zeluo ndị n'ụwa egwe na-etili oyi iwe egwe na-etili Chinedu igwe bụ sak na Delta egwe ejagwu ụmụ okwu gaba n'ụlọ na ọ bụrụ na onye jebelu ụmụ ozi ndị n'ụwa mmụọ ga-ejelu ya ozi n'ụwa maka na Muo Na Mmadu na-emekọlitenụ Muo Na Mmadu na-emekọ aka nli na-agwa aka akpenụ aka akpe na-agwa aka nli ya aka nye aka ya ka ji togo n'ogo n'aka na aka ka ji togo n'ogo Chinedu wa bụ nwanne oyiwe unanam akụ enwe ebe nke ndị ANAM chipris nke ndị ANAM okwulumoyi ụmụ odi abụọ igwe bụ saki odogwuo maka na Chinedu kalili egwu oyi Chinedu nwa bụ nwanne ịmakwu na onwelu boys Chinedu nwekwalu boys Chinedu nwekwulu mens ya bụ ife anyị na-ekwuo ka anyị jee kene ụmụaka Chinedu anyị wee na-ekene agwụ ya Chinedu nwa bụ nwanne edu odumod na Sri Lanka wanye mụlọbi na anụzikwa onu egwu nwanne kalesịa na Etiopia ọgwa nwanne yi oke ọgwụ ka ndị oge nwanne ozu na-asọ nwanne ya arụ nwanne ozu na-azụ ozu arụ Chinedu Edumodu Junior inwekwala oke nna inwela oke nna biko kelelu m ya bụ nwanwu n'Odumodu nọ na-elewu kalesịa ịnụla ya Odumodu nọ na-elesi ewu ike onye chọrọ ime mmemme biko jebezie nke nwanwu n'Odumodu n'otu ọcha ịchụ efi na ị ga-ego efi ichewu na ị ga-ego ichebini igole ebine ya bụ ife na-ekwu Chinedu Edumodu Junior dezie na nye kenunu kenelo momba male ya bụ the big viper Kali West nwanne tiro nsiko nsọ dezie na mmekenunu kedu maka Izuchukwu Okolisa Kizito nwa mama ojidole m ogodogwu
Ojigold Awa Foundation Woko kisi eje Woke nwa n'oko Mmadụ keji eje obodo Mmadụ keji aka afọ obodo Izichukwu Kizito nwa mama Ojidole m obodo gwuo Ojigold Awa Foundation Ojidole m ogo Kizito nwa mama Ojidole m ogo Kaije kene n'oke nwa sọpụlụ Woke nwa sọpụlụ Sọpụlụ udo aka Sọpụlụ udo aka Mila Oji Mila Oji Mila A very big name, I see you, bro. Kaije kene ni Emmanuel Nweke blessed. Woke nwana Nibuo kisi eje. Emmanuel Nweke Blessed odogwu ego Blessed woke nwa blessed Amụma egwu ndị Igbo na mabịagwo bigi TWINSTAR nwa mama Onye ndị Mozi ji egwu ezi ozi Anyị ekenegokwa gị okenụlịa Kichili ngị zekweluo n'ụwa Mmadụ keje eje obodo Aiwene kene Chinedu Chukwuma aka Navy Man Ọkwazi na n'Igbo kosi wee bịanụ Ewu Chukwunedu Chukwuma Ọrụ Chinedu n'ụwa Chinedu mmadụ na Chinedu yi Navy Man Chidube yo Chigiga nedukwu yo Ọfaka mụ na golo yi Navy Man Woke nwana Nibo famulodogwu Chinedu Chukwuma Navy Man na Navy Man onye jelu mozi n'ụwa Mwoge jelu n'afụ ozi Maka na Muo Na Mmadu N'Emeko ịnụlịa Navy Man n'onu mekene yo TWINSTAR nwa mama amụma egwu ndị Igbo Mozi ji egwu ezi mozi n'ụwa Fazie mụ na ngagwụ Maka na oti mụ n'uche ngwụọ n'ọnụ mụ Ọbịa mụ n'uche ngwụọ ya ngwụ Ọrụ nya bụ egwu mụ Chinedu nwa bụ nwanne Oyiwe ọnanam Akwa nwebe nke ndị Anam Maka akwa nwere ebe ọ na-adịchatia Chief priest nke ndị Anam Okwulum onye Umodi abụọ Igwe bosa ka ịbụ mmụọ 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 Ịmakwali na Muo Na Mmadu N'Emeko Ijebelu gozi Muo ejebelu gozi
oyiwe unanam oyiwe unanam biko jisikwa ike ịnụle ya biko jisi ike ndị n'ụwa nke na-abịa n'iru kasị akasị nụ ewu mmozila anyị ya bụ egwu ọgadogba ka iji ahụ ọgadogba na ya lụsigo ọlụ ịnụle ọgadogba na-ede anya ya nụla anya ọkụkụ ya na-eche akwa ya anya ọkụkụ na-eche akwa ya nụla biko na-edu ụmụ ga ya uye mekwana anyị ma tata uye mekwana anyị ma tata iru n'iru ka ị ga na-aga onye si na anyị n'ụwa isi ego ga-eji wee bulu wesibụla anyị na-atụ mpe biko si na mgbọrọgwụ ma jili ya ịnụle ya igwe ego sagodo ewu Chinedu ha bụ nwanne ndị mmadụ eshika ndị mmadụ eshika nụwa ndị okwu Chinedu ndị anyị na-echetara n'egwu oyi biko unu na-adọ mma ndị anyị chetara n'ọdụgwu onu mma nụwa maka na onye ejebelu mmụọ ozi nụwa mmụọ ga na-ejelu n'afọ ozi na mmụọ na mmadụ na-emekọlite